Beach, able with them because of my brother Noble Switzerland before. Able with them because of the guy. Imana ewe the guy in Ekwe. You the guy in Ekwe the correct. Mana one Swiss aderoma all in family day. Umazeka webe 2-3 years. One ega na akuna kindergarten na Swiss wo salary mad in Italy. Ega na aku last year I got Switzerland. Until they moved to Switzerland, I got them there. Ngaro there. Ewotekwere m ọrụ nweta ọrụ mba check was expenses. Number 1, iwetulo na Zurich. Ị ga-ejigo at least ulo ga ba family. Ị ga-ebe 2 rooms. Ị ga-ejigo ebe 2,500 Swiss franc. That's why ebe 2,500 euro. Da na agwa gị na o depend the salary ị na-earn. Mana the minimum ị ga na-akwụ na nwa gị na kindergarten. Almost 4,000 every month. 4,000 euro every month. I work every and now I work every year or every month. It all depends. So I want in for example now salary gain ebe 7,000, 8,000 Swiss franc every month. Because every Swiss at the end of the month and then you your salary. So go again jakagi wara quotas. Man onwe ha na akpọ enwe guys na-eme enwe ha na akpọ ego a na-akwụ 13th month. Switzerland na-akwụ ịma the year na-enwe 12 months. Mana the guy is single. Gentle, the guy is single. It is single problem. Mana one gi ju ụmụazị no below 2 years. Ego kindergarten ha ọwụ na iwere ụmụazị na abụ no kindergarten. You can spend all your money and the Swiss you can go insurance every month. All the very expensive. The country all the fucking expensive. That means only no Sweden with home ya or bundle home ya send the other back to Nigeria no zeli Sweden so here. Switzerland Sweden. Send them my family you only open never say Nigeria in no zeli so here. Because again na akuna kindergarten in a month. My brother ihe awo salary mmadụ na-eri na country ọzọ na Europe again na each every month ga-ekwo ndị kindergarten every month wo salary mmadụ na Italy wo salary mmadụ. So before you move on Switzerland ị ga-adịgo very sure because expensive because I got them there aga confirm o wetere m ọrụ that day obodo ịbata today ị ga-eweta ọrụ agbata m there today the next day wetere m ọrụ mana mma plus and minus ihe akwụ ụgwọ ụlọ ị ga na-akwụ ụgwọ insurance. Now insurance ofu onye wu 400 euro every month. Ọwụ na ide 3 so ego ole 1,200 euro only insurance. Hey. So Dobodo is good. Gentle Dobodo they good for single person. One need single. Ị single ị ga-make ma the problem wu mmadụ ole dịkwa na single because Switzerland anaghị enye akwụkwọ obodo anaghị enye akwụkwọ. I wanna they buy Switzerland the 80 or had the 100. Mmadụ 80 eji ha kwa Switzerland. Ụfọdụ ji European passport. The ndị cause ozi iwu ndị na-arụzi ọrụ konji eji ha kwa obodo. Ana obodo na-ekwe na obodo a na-enye akwụkwọ. So most of ndị BDA ndị move to Switzerland, ndị family ndị bicha ọra European country with a passport, ha move there. So all the difficulty if onye buy bata Switzerland as a single guy, jide akwụkwọ n'obodo ahụ na-adị difficult. Send me Beradia says Steve, you go check my school self. You go check my school self. One of the difficulty how we make like any no obodo. Obodo very strong go. All the good though, Hana Kwezubu go, I will not lie to you. Hana even now one of the best country mana before again I got there. Obodo is strong. And as man, una nu one eku. Ina nu one eku. An man ine ku. I dey hear you an man ine. And as you anu ki ine eku. This Switzerland abia goli ogu. Switzerland many people go go na my page. But na ana end ego na Switzerland kalia ma America. Man even ekuzi expenses di na di obodo. Yes, ego obodo na kwezugbo ụgwọ beach aga ma atụrụ guys. Ogo eje confirm wo. Eje today what all the next day. Ewota amụrụ ego lenga nga ewote nnanya truck n'obodo. Nwanne ọka ịkara m mma agwara m my wife si ya ngwa ya biri ihe ka mụ ajigodi die. Eyotago your wife okay because na abia check esi ya na ọka mma na ka ncheregoro ụmụazị ebe 6 years mgbe na mma na akwụzo ụgwọ akwụkwọ kindergarten na ego kindergarten na wure 1 naira guy. Okay, from 6 years ụmụazị ama na akwụzo yes from 6 years ha bago na primary school the thing egbodazie man that kindergarten ma nwa ha na agụ die
So that kindergarten, all the stupidly expensive. I'm wondering why. I'm all the cake share with almost 4,000 euro now every month. Nobody want anything. Hey. All the too expensive now. Gentle, even what you me, oh no Europe. OJ na another city, eche no na in all Sweden. Omazi low CCAZ, Pazi live na Switzerland. Oh yeah, with the best. Man, still oh yeah, man, you get what take with Zuboro, you get what man road na Switzerland, all road na the Ana acho. All road na the Gentle power. Ego na the obodo. Even when we back in the World Bank now. Eba get with the most, eba get with the FIFA, eba get most of this international. Yeah, our country. Jesus. America in the BDA now. I swear. Country the very okay. The guy about go tell okay. He have the video on my page. The guy about go tell Eba say, "Ninye both them my passport to Switzerland. Say ninye go di akwa America no manje America. No na ebube nne. No na ebube in a month. You want to go?